Where the woman now? This way, this way, this way. Nwaanyị Imo, hey, ka ị na-adọji? Nna m awogo. Ọ gịnị? Nna m, alaala m na nta. Anụ m ka ị na-agba ọsọ ke ndị ọwụ ndị achụga Ụmụazị gị. Mkpụrụ mmiri ise ha ṅụde m taa, fọọ m ka olugbo. Imekwenụ gịnị? Anyị nwedị ihe mere hụ ọkwa mgbe a na-asa I dress to kill. Nwaanyị ọkwa na adịla m age, still na-emetụkwa ụmụ okorobịa attract. Hey. Ọ bụ mma na ịmadịdị mma mara onye na mkpụrụ obi. Nwunye m nwoke nwụrụ na ụmụ di m achara ụmụaka. Onye dị ya ahụ? Nwanne m nwoke, late Engineer Rufus Eberechukwu Ọnwụka. Ọnwụka ka enyere ndị chọọchị kwa ọnwụka. Nwunye m nwoke, dedeme, dedele, onye mere go adịdị erigbuole m o. Ee, parish nọ na Achịrawa ka dede m hapụrụ ụlọ ya, were ụlọ otu enye chọọchị, sị ha nọrọ n'ụlọ ya a na-ekpere Chukwu, Chineke were ndụ nye ka ndị chọọchị niile gbakọrọ na-ebe akwa, ndị fada niile, onye ukwu na-ebe, onye nta na-ebe, sele ihe dede m Rufus jiri pụọ pụọ n'oge. Ọ na-anọtụ otu ma ị hụrụ ihu ya rị ka obi ya rị. Ụmụ ya niile kwenu si otu ha niile were nzọụkwụ nna ha. A ga-eli ya na 17th 17th of this December anya. December ya na. Hai. Mana anyị wụ na ụmụada sa ama aga marudala anọ na ụmụ ndị n'obodo Igbo elosila ha nga m kwụwara ụkwụ ka ha marakwasị ọnwụ nna ha wutere m mbegere ha akwa esi ewa anyị gawa rie ihe anyị ga-eri. 17, 18, 19 to 20, onye atịgakwụla ụkwụ ka anyị nọrọ ya n'ụlọ for 4 days. O kwesịrị ịnọrọ ya 2 months, mana ọ maka otu ihe siri ere. Chai. Ọnwụkwa Rufus ọwa onye ga-anwụ mma na agadi m aga ya, m ga-aga ọkwụkwụ Rufus, onye ka m ga-aga ke ụmụazị sị ha ngide m fọọ m fọọ m ka olugbu. Aka pụla ha. Aka nwesi ike ịpụ ha. Hey. On that very date, biko, onye ọbụla nọ nda ya bịa bịa ka anyị kwagara ugwu ikpeazụ, sị ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Ọ bụ onye ka ya mụkwana mma m na marriage. Ee, ka ya mụrụ mma m na marriage, then mụọ mpa m na baptism. Ọ na-amụ m amụma na mgbe a sị esi akpụrụ ya oke ọ nọchadị ya, so onye ọzọ amụwọ m. Mụ jise m oyi. Ngwanụ, ngwanụ, bịa gawa, bịa gawa, bịa gawa. Gawa m na chi ejela. Ụmụaka rị ntịrị, ụmụaka m akwa n'umere nne m ụkwụ ebe amụ m wụ ebe ọnwụkwa onye a nwụrụ ihe na-alụ m o. Kọtawa ka ya na-alụ m, ewezigo otu ihe, ewezigo otu ihe. Ngwa, gawa, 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 gawa. Chineke nna. Gawa. Ụnụ na-achụkwa m ọsọ. Gbadokwa anya o. Ee, nna m. Gbado anya. Ha gafukwe. Nna m, ha mama. Get ready. We are ready. One day, one day, o wetu aka. We are ready. Ndị Igbo eji ihe ha ngwa, get ready. We are ready. Are you ready?